Igbo ekele m unu na-ekelisi n'ike ọkapụkwa n'isi mbido telivishọn ebe ihe niile na-eme onye gịnị aka nọ n'ụgbọ ọkapụkwa Maazị Edomikechukwu Samuel ka aka jide akpọfe Usain Bolt n'oge aṅụrị nke ụbọchị taa ihe ji wee bịa ọpụrụ iche n'ibe ya mana Bob Library n'isi mbido telivishọn a na-ewetara unu ihe dị iche iche nke ga-akpụ n'obi aṅụrị n'oge aṅụrị n'ụbọchị taa ihe ji bịa n'ụbọchị taa bụ ọpụrụ iche dịka m si kwuo na mbụ mba ga-eji echetara unu ọtụtụ ihe ndị ka unu chefuru echefu ọ dịka uche unu anọzighị ya bụ nke ndị bekee kpọrọ ya Throwback Thursday ya ụfọdụ egwu ụfọdụ ihe ndị anyị metụrụ mgbe anyị dị n'okorobịa mgbe anyị dị obere mgbe anyị dị na nwata ya bụ ụmụaka ugbu a anaghị emezi ya ụfọdụ nri ndị anyị na-eri ụmụaka ugbu a anaghị eme ya bụrụ ka o si dị nke mbụ ya wụrụ na o were ahịa ịchọrọ ire ya wụ na o were ozi ịchọrọ izisa ụwa kọwa mara ihe ị na-eme ya wụ mi na-agba egwu mi na-akọpụta mi na-agụ mi na-ede ede ya were aka ọrụ ahụ ịchọrọ ka ndị mmadụ mara gị bute ya n'isi mbido telivishọn ka anyị nyere gị aka rere gị ya bụ ahịa gịnị ka ị ga-eme gị gaa na webụsaịtị anyị na www.isimbidotv ma ọ gị gaa na Facebook, Twitter na Instagram na @isimbidotv ebe ahụ ka ị ga-enweta anyị ị chọkwara na ikiri ihe niile anyị na-eme n'uju gị gaa na YouTube anyị na youtube.com/isimbidotv ya wuru ka o si wee dị ihe ndị m chetara unu na mbụ mgbe anyị dị n'obere ụfọdụ egwuregwu ndị ahụ anyị na-adị egwu ụfọdụ nri ndị ahụ anyị na-adị eri nke m na-echetara unu mbụ nke a na-akpọ ndị bekee kpere ndị iti kpere ya war start ya wuru mgbe anyị dị n'obere ya ụmụaka ga-ahụ anyị bịa were chie egbe ga-ezocha na ha aja na-agbụbụ ihe onye ka ga-egba ya si taa egbole m gị si egbole m gị bifo ya si egbole m gị ya wuru ka o si dị ịbịazu ugbu a ọ na-arazi ahụ ga-ehụzi ka ụmụaka ugbu a na-esi egwuzi egwuregwu ha na-egwu ọtụtụ egwuregwu ndị ahụ anyị na-egwu mgbe anyị dị na ntakịrị ịhụ na ihe niile agbanwe na asị chi na-efo ihe na-agbanwe mana ọwụ gị na ọtụtụ ụmụaka na-emezi ya mana ka o si dị mgbe anyị dị na obere awụzi ka ọ dị ugbu a ụmụaka ihe niile ugbu a nne m si na ụwa indomi ihe ọbụla ozi indomi ọwụ ụmụaka ugbu a mere ozi ndị oke akwụkwọ ma ndị oke amamihe na globalization na ọtụtụ ihe mmepe anya civilization emeela anyị amazighị ọtụtụ ihe ka anyị ga-eme ya ihe gbasara war start ọkwanụ ọtụtụ mgbe ahụ anyị na-ede elecha fiimu ndị ọcha na-ekiricha fiimu ndị ọcha ka ha si agba egbe ana-ama ụfọdụ na-asị ya o were mgbe anyị dị obere o were otu nwoke a na-akpọ Orimovuo mgbe ahụ nwa ya nwoke mgbe anyị na-eme ọtụtụ ihe ndị ahụ dị mara nwoke ahụ abịa sị nwa ya na ọ dịka ka nwa ya ọ ga-awụ onye uwe ojii gịnị ka o mere ya ebido gịnị kụziriwe nwa ya otu esi eme ihe uwe ojii gịnị ka m na-akọwapụta ọ na-awụ na from nwata ka na-esi enyocha mana tụsị ọ dịka nwa ọkwa ebe a ka ọ ga-eme ka ọ hapụ ịdị confused na ihe ọ na-eme mgbe ọ ga-etolite ebe a ka anyị ga-aga n'obere ezumike ga-agbara tunu obere egwu nke MC Hype MC tini zero n'ime ha kpere ya confused ka anyị ụna ahụla ka ya bụ egwu si gaa ya egwu Hype MC nke otu zero n'ime ya akpọrọ confused ịhụ ka Clint the Drunk si ebe Clint the Drunk wụ referee na ya bụ egwu ọ wụ egwu na-egosipụta ụmụaka na mgbe aka na-agụ rap mgbe zoro na Hype MC ka na-ebido rap ọhụrụ ịhụ ka ha sị ma ha ka na-anụkwa ọkụ mgbe ahụ ya wuru ka o si dị echefukwala n'ụbọchị taa ihe m na-ekwu gbasara ụfọdụ ihe ndị ahụ mgbe ha metụrụ mgbe anyị dị na nwatakịrị ọ na-arazi ahụ na ịhụrụ ụmụaka ugbu a na-eme ya ọzọ m ga-echetara na nke a na-akpọrọ ịma nke tupu m aga obere ezumike kwuturu m gbasara war start ya bụ mgbe anyị na-ekiricha fiimu ndị ọcha ka ha na-asị agba egbe abịa eme gịnị anyị abịa werekwa mkpụrụ osisi ka anyị bịa na-emekwa nke a ya wuru ka o si dị ihe ọzọ m na-echetakwara gị nke a na-akpọkwa ala nchọrọ ama m ụfọdụ ịga na ụfọdụ obodo ya bụ nke a na-akpọ village aka na-emekwa ya mana abịazie na mmepe obodo ya bụ na city ụfọdụ anaghị emezi ya bụ ala nchọrọ gịnị ka a na-abịa ụfọdụ ebe eme ya modernize ya abịa were ihe osisi bịa mee gịnị bịa rụọ ya arụ mana nke ebe ọ si akacha ụtọ mgbe anyị dị n'obere mgbe anyị ga-abịa egwu ala egwu olu ihe dịka igwu isii ebe a abịa were mkpụrụ ụdara ma were mkpụrụ ube ma were okwute mee gịnị ma were okwuchi mmanya mgbe ahụ na-eme gịnị na-atụrụ ya na-atụtụ ụmụ ihe ndị a na-eme ị na-etolite mgbe ahụ gị na-eme gịnị ya itolite ka ị na-eto dịka nwatakịrị ya na-atọ gị ụtọ mana ugbu a ozi toys onye ọbụla enye ya ozi toys
nwata ka azụtara ya moto ọ ga na-anọ n'ụlọ na-egwu egwuregwu. Gịnị ka nke a na-enye aka na-eme? Ọ na-enyekwa aka gị na-ezukọta gị na ụmụaka ibe gị na-ezukọta, a na-eshi ebe ahụ na-amara onye wu onye, amarakwa nwatakịrị a na-eshi na ụmụ ihe ndị a na-aghọzi ụmụaka olu. Ala chọrọ ofu okwe, ọwụ okwe eji mara ndị Igbo ọfụma ọwụ nke a na-akpọ ludo ma wọt, ya okwe ndị Igbo egụrụ 1 ego mgbe ọbụla o zuru 4 maọbụ 5 ga-echere ya chikpuo. Otu a ka ị ga-esi mee gịnị? Richaa nke a na-asị eriela m ụlọ gị, nara kọchicha onye ahụ ụlọ ya olu ka o si dị. Ya bụ okwe bụ okwe na atọma, ọwụ okwe ndị nne na-agba, ndị nna na-eti ya bụ okwe, ụmụaka na-etikwa ya bụ okwe. Mana ugbu a ọ na-arazi ahụ gị hụ nke abịakọtara n'ukwu osisi were egwuo ala ya olu ka o si dị. Ebe a ka anyị ga-eji mee gịnị? Ebe a ka anyị ga-aga gbara tunu ya bụ egwu P-Square nke o tiri Don Jazzy n'ime ya kpọrọ ya Kolabo, iji mee gịnị? Iji chetakwara gị oge ahụ ịdị n'obere mgbe gị na ụmụaka ibe gị na-eme gịnị na-eti ya bụ ala nchọrọ. O nwere ike onye nọ gị n'azụ sị mba na gị ewele nke a na gị shie ebe a. Otu ihe gbasakwara ya bụ egwu, otu ihe gbasara ya bụ okwe okwe a na-eji gị na akọ na uche, ma iwe ga ezigbo akọ na uche na ya bụ egwu ya hụ na ya bụ okwe ya hụ na ị ga-ebu klaasị n'isi. Ebe a ka anyị ga-aga ga-egere na ya bụ egwu nke m kwuru na mbụ nke P-Square na Don Jazzy ka ha kpọrọ Kolabo.